But you know, see all these homo baby virgin followers. If you have interaction with them, you see the fear. You fear go food their body. You know, say name me. Ezeaku carry one juju for body. Hey, some of them when I see them, they say, hey, if you want to come close to them, they will be scared. And they want to fight always. Jesus, fire! Look at Ezeaku, fire him. Hey, I don't want to die. I saw where one baby virgin. They go for room. You know those why they do if they build a hotel, they go they keep their people where get money. I saw when one baby virgin go knock hand, they open one man see him. Oh, whenever they see those their they will start crying. One baby virgin carry oil, they pour on top of wound that need proper treatment. Now the man is having partial stroke. Let me see how that oil will revive that partial stroke. People that are made to revive partial stroke are the neurologists and the what is the name of these people? Now batting them at no. Orthopedic physiotherapy. You go and look for neurologist to check that person's brain. You go and look for physio who will be straightening the hand to force that those hands will revive again. I see them. What the virgin say? The man started crying. Hey, hey, hey. You are in his hotel, pay you know. And therefore, one baby virgin hotel, they pay. They pay. If you there for a motor hotel, you got the pay. You got the pay. You got the pay. When they notice say your money don't go down, well, they go come pray for you. Pour oil. Show me now. Well, immediately they pour that oil. That man is supposed to receive healing now. Because if the doctor diagnose you of a curable disease, he will prescribe how many times injection will be applied. True or false? True. And once neighbors will go, those things will disappear. Namdas. Ndibo. Muno. I ganu gidia. Micho you must work. Since 2017, since 2018, that first night of 2017, we started the ball of themselves to date. I receive calls more than presidents and governors. 85% of those calls are people's problem. Sometimes they will distract me from doing business. I will miss the calls of my customers because of problem calls coming into my phone. One baby virgin. They're supposed to pray so that all the whole mad people in the Igbo street will be killed. You go and build a hospital, and that is what we are preaching. If you start doing your Jesus, maybe praying for people or even celebrating on Jesus, I don't get a problem with, but brainwashing people that Jesus can change someone's situation, you are a thief. What you are doing is to rob Peter and pay Paul. Once you don't fool people, they collect money, give you. You go carry that money, build a psychiatric hospital, make a clap for you. Ma borondo key concern. No sense. So your papa they pray for people, but you know hear mad people. Wait there for your hospital. Your papa na prayer warrior. But you know look at this is where they give them from. Choosing. Pastor choosing. Pastor choosing. Marry first wife, cancer kill him. He marry second wife, cancer kill him. He don't come by so he not react to go maybe go. At his age, I not react to call akakone miko. Or go no nya da piako. Ana magunu, man the sister, man the father. Ndi room don't we sense. Farmer gonna father man no. The reason why Jesus in the father no na wife again. So that they could be able to meet up to the service. When the father got no one in 1 or 5, Jim Walker 5:30 meet up. Or drop possible. They work at father no one 1 or 5 meet up, poker 5:30. Or drop possible. Okay, they're late. And you know they play with the business as anybody in abroad. Ego language on your channel no be ego. Or you know language. Money, give him money, do business. Any day you have in contact with any Chinese person. How that person got the bomb buy you business for WhatsApp, now you got to ask yourself, this person not the rest. Now they create reverend fathers. They know say man cannot stay without They go create reverend sisters. 2 of them become holy. So when not 2 of them do nobody go suspect them. Nobody they dream say that they do until right now that some of the reverend sisters started complaining. You see the one at Iselukuna that I saved from fibroid. A bishop, she cried to her bishop. Bishop could not take care of her. She cried to her chaplain. Chaplain cannot take care until she cried to only women and a power man and phone. Ezeaku na fibroid Ebuka. One on chat for the video. Ezeaku. Post a video. Post chaplain. Hey, why did you want to care Ezeaku? Okay. The reverend sister said, the other sister won't work cancer bulia. Madonna Nazarioku. Uneneteliaya. Cancer boy. When they kill you, they will blame you and tell you that you don't have faith. Criminals in Africa.
Go to abroad. Go to Vatican City. You cannot see any block rosary center. Go to Vatican City in Rome. You cannot see any prayer region of Mary. You cannot see people in the name of region of Mary moving from one house to another. Africa have upgraded Christianity into empowering spirit in their brain. Go to Rome. You cannot see any block rosary center or see anywhere where they are gathering in the name of region of Mary or Sant'Ado. The one I joined last time, the Holy Cross Catholic Church. Sant'Ado, Padua. Now, we go to Mamaya Kamu Talobico. Talomayan, Muyanafo. Sant'Ado, Padua, Holy Wedge. When I was doing Holy Wedge, a Chinese man was busy producing this. You know that after my stupid come and patronize it. No, be so. So. When we are busy dabbling in stupid, Jesus can make a cripple to walk. The Chinese man knows that Mumu IB. He is busy producing wheelchair. When you know that after dabbling in stupid, I will come and patronize them, buy wheelchair from them. Tell me one person that was born crippled in Igbo land that is not using wheelchair today. That a pastor more by prayer and the person started walking again. I will give you 15 million. Ndo oshino cholido when they buy na no cholido when they buy ni isi. I will want for Anambra State na poko in so di oba do bia ni isi. I will want for Enugu State is so do any will want for Imo na Abia. Na ebonyi na Delta na why bom na River State. Is anya juna ajuju. A horse, brilliant people. One of the most intelligent people in Africa. Is anya juna ajuju. And ajuju ajuju am na iji no nis. Anya ajuju na ajuju osa atago. Father na akpọsị masị mewe nke unu ka mewe nke anyị Chineke kpọọ ọkụ. Anabogi. You go Deuteronomy chapter 12. Go Deuteronomy chapter 12. Bible say, go to that land I'm sending you to. Burn down where they worship their God. Listen to you to know that anybody that goes to church is a criminal. He's a person. He doesn't have sense. How can God allow other God to exist? Ask yourself now. Namde. Can you God do say rap with you or something? You know, saying a war. Now, war. These people put between me and you. The Bible was talking to the missionaries in Africa. He told them, go to that land I'm sending you to. Burn down their God, where they worship their God, under the tree, on top of the stone, on top of the mountain. Set it ablaze, and I will hand that land over to you. Or nobody here, men and evil. Church, but I beg you, I don't say go condemn all your tradition and culture, they will take over your land. Whatever Father make a brony in our WhatsApp group, now blow your village. A Reverend Father, let Bruzania when they wear the men at my village. At my village. About village, one maybe unu were Catholic church, my Anglican. Anybody in a village unu were such compound. Ben Naga, one site, not a good site, more than even the Catholic and Anglican. This missionary in Africa. One more young with a compound of car, the bigger than Anglican Catholic compound in your village. Manowane maybe. Bible told them in Deuteronomy chapter 20 from verse 12 down. In Deuteronomy chapter 12 from verse 1 that said, go to the land I'm sending you to. Go to Abatete, I am sending you to. Go to Ogidi that I'm sending you to. Burn down where they worship their God, on top of the tree, on top of the mountain, on top of the stone, under the tree, and I will give you that land as an inheritance. Come to Ogidi now. Is you know what is happening in Ogidi? Yoruba came as a missionaries. Because they are also missionaries. Yoruba pastors are missionaries in Igbo land. They came. They burned down where Ogidi worship their God. And they built churches in every street in Ogidi. And there is no Yoruba man pure water factory in Ogidi in order to employ somebody from Ogidi. Abana. The missionaries from Yoruba land, because Yorubas are very brave, but they are snake, you don't know. They are very brave people. When they notice how many billions that Anglicans and Catholics are packing out from Igbo land, do you know what they do? They run into church and create churches. They create a lot of churches. Kumuyi them. Are you aware when they started advertising Christianity, when they started this fraud in Christianity, do you know what happened? As earlier 1999, the year 2000, I will open the Anya. I will open the now. When they started this fraudulent acts, as of 1999, the year 2000, Kumuyi told Nigerians that the world will end in the year 2000. People should run to church. That God revealed him that the world is about to end in the year 2000. If you want to make heaven, come to church and stop watching television. Kumuyi church started booming. People started running to his church. You want to, I am in position to fool my people. I said, I want to stand in the midst of my people, open their eyes and circle them with love. Government
ito enzu na ya na ha buru isi agụ kpunye m onwe otu a buru ofu obejiri mmanye ya n'ọnụ onye ba ofu gbafu snofu oche na nwere power dị gị n'ime enweghị power ọbụla ị nwere niwe karịa obejiri anyị ji n'aka ịtụkwasị ya n'isi kpo igbo anaghị obejiri anyị ma gị ma akpụkpọ agụ yi na-alụ m ihe niile anaghị obejiri akụgbuo gị echicha gị ihe amụọgọ ọkụ akpụkpọ agụ bụ ihe dị ebube ndị gboo ji akwado onwe ha dịka ndị dị ebube ha dị eme ya nọ magic nọ power ọ ugwu ọ tradition and culture as give honor to whom honor ihe bụ akpụkpọ agụ ya ma bụdara ndị Igbo mana Nollywood meziri onye fụzi onye be anyị akpụkpọ agụ mmadụ ka m si mụnye ya lift mbọsa mmiri na-ezo n'udu mmiri eledi edowere m ihe ya na-ekpu n'isi ihe agụ ahụ gotere mgbe yes edowere m ya na front seat m ozugbo ọ na-agbada foto echi mepere Jizọs Holy Ghost fire mana ya bụrụ Baịbụl ka m dowere ebe ahụ ọsị m brọda mma narị ashu ya tadị mma ewere Baịbụl preach gide narị ego nke ochie wee na mfere ihe n'isi you run away from your ancestral life you are going nowhere, oh God. See the English where they give us now. Even at that English where they speak now, they use produce aeroplane. Why can't you use the same English to produce aeroplane? When if any gebawa, the same English they speak in Britain. If it's Britain are using English to produce aircraft, why can't somebody from Anyamelumu use the same English to produce aircraft in Anyamelumu? Anyamelumu don't want to know how our ancestors established that beautiful area called Anyamelumu, secure their land, produce the food they eat. The president of Anyamelumu now is a prayer warrior. Nwoke ọbụla jidewara aka n'isi mana ikowa ọ na-abụ ihe mee nwoke mgbe buru ugbo ojide ọgbara aka n'isi afọ onye gbara asị gị ọgụ gịnị ajụwa gị ọgịnị nna wa asị onye ihe kwudo na Igbo na abụọ na-aga ọgbada aka n'isi nwoke fịa ọsịa nna ọgịnị anyị ajụgide gị tikwo ihe mana ka ị na-emezi gị dasị gị Nwachukwu jide aka n'isi Nwachukwu mechie anya ihe niile mere megide m ka gbuo ya labashikadabalababa le prendre soke là-bas mbao hormone it down hormone stupid hormone ụjọ hormone idezi na inwe ezi iko nwe ga-abịa gị n'iru ebe apụkọ ozugbo emere abakacha ka akpata oyi eme gị n'isi chachacha ọ nọrọ ebe a na this your front lobe ka ọ gị nke a na-abịa nọrọ ebe a ịbụrụzie onye agbara ọsọ ahịa erie ego ọrụ Nwachukwu jide aka n'isi nna kagbuo ya o Jesu kagbuo ya o ihe niile mere megide m kagbuo ya o Jizọs ihe niile mere megide m kagbuo Chukwu adoration kagbuo ya Chukwu na-agwọ ya kagbuo ihe niile mere megide m kagbuo repashada ihe niile mere megide m kagbuo nna nekwa ụfọdụ mmadụ binite imegide m ha na-asị ọ dịghị nzọpụta nwetara na gị n'ime gị na atụkwasara obi m niile Chukwu ekwekwala mụwa jọọ m olechi m nna nekwa ụfọdụ mmadụ binite imegide m ha na-asị ọ dịghị nzọpụta nwetara na gị n'ime gị ka ntụkwasara obi m niile Jizọs ekwekwala ka ndụwa jọọ m olechi m ị ga-ekwe o Jizọs ị ga-ekwe ị ga-ekwe o Jizọs nwa David ị ga-ekwe ajọ chi nwa David imo ị ga-ekwe orika standara balako ye koromosotoma yendara kama ye karamasi yema lembrada la mashika daraba sie kandari kandane no wanozugo power Asaba la power Nwachukwu ọbịa kedu ọnọdụ ga besere ya Jesus at the count of 3 1 2 up and down power ike yes bote ni kakaya ọ na-afọ na ma ike akarịa na-afụnye disease na-afụnye kwa shọkọ n'ime microphone
21st century. Ebo one aru bomb. In America, you book it at the Uno chata. American on a befa program or bomb. Bomb project and was last 2 months. You know, never will Jesus. No, we can. What I define is here, I cause a guna by high gold. In case I go boom. Oh, Father, my day beneath the way make it them. Hannah say, my day was and again. And he make it. Can't do what Sarah Bimnina. Jesus said, well, can do what Jomo on edge. Negant and quality equal the highest useless separation, manipulation in Igbo land. No, never when I come over joy your nature. In my no more one in yellow mother can London. You idea no more when I took the problem. You idea, my bush. My bush, I your lumber back and Miami. My bush, call her humble back. Could be a work. Natoka mama brain I am we na see Jesus when ko e ma no wa na ajunde mmadụ ajuju kedike imere na London e butere gị support e ma no wa na nwa idi mo gwa na UK e ma no wa na enyonya ba university loan ụwa ụmụ e ma no ụwa create health insurance na treat onye ya through health insurance n'obodo Igbo ụmụ ego mo wa tụkọta ise kweno ụwa jụọ gọn Mabusi na agbara ụmụ ụwa ọsọ ị na-agba ịmara na ụmụ ụwa na-azọ mmadụ ịma na ụmụ ụwa developers na-enye ndị mmadụ ụlọ credit si akwụ ụgwọ for 30 years after ka ha gakwuru ụmụ ụwa bụ ego gọọmenti enye developers ego falụkwa ha nyekwa people credit mana ụmụ ụwa na-enyere mmadụ aka n'obodo Igbo ịma nini dịrị ụmụ ụwa ị na-agụ agwụ na awa akpata oyi ị ga-ekwu ụwa jụọ gị ọnụ ịma na ụmụ ụwa na-ajụ mmadụ kedu ka ime na UK inwe idea ijugo no mo we na itaba afufun the day reality get here but see kali ego gi ekute gi but simba ekute but see aga diagnose go for ya need the millions to be treated that dig 1 week I swear with my life I ga man wa obro ya ma mbu mmadụ ọsịsọ I ga anyugo mo ge ma mmiri nyugo mmepere ge WhatsApp ma ifo onya nwa nke we send no to pa am the boy ni lecture go to akosi boyo okpi enu na fudel that say amu ya do to akpa amu ya ni never lay am mo cancer na happen na abona happen abona happen ya na onye na-agụ ya kwena ka ụmụ ụwa jụọ ya na-eke adị mana ụmụ ụwa na-ajụ nwaanyị dị ime na-ejere Atlanta n'obodo Igbo kpọọ ya na phone ụmụ ụwa kpọọ gị na phone jụọ gị what happened that you did not come to Atlanta today? You not tell them now they will use their car come and pick you. Chehola. Onwere ọzọ anyị gwara na asị after nka ego na abụ ga-ekwe ụwa dị ọmụ nna na-ekwe onye maka ego nka kịta ka ego na the second song bụ ị ga-ekwe Orisa bi n'igwe ga-ekwe ị ga-ekwe ụmụ ụwa ị ga-ekwe ụwa jụọ mọnụ ọkwa jụọ mọnụ ka ha na-ekwu Ana ato gozi oke gekpere aka we na-ejitarụ na China ịmama na the same keyboard eji akpọrụ gị egwu brainwash a na nwere ndị a na-akpọ egwu ya bakpọkọta gwasị o b etu na onye the same keyboard ha ji ihe maazị dibịa kụzie mbọsa eji awụnye gị akpata oyi n'ime ka gbuo ya apịarị gị akpa ọbịa gị n'isi kpam the same keyboard itulo ya ebe ahụ ọgụwa jogodo Nigeria jogodo Nigeria jogodo Akwa Ibom jogodo Nigeria godo n'ime jandra oh nimere jadra mama mo si for Naija we dey aroma she die fajagola we dey aroma she die Nigeria jogodo jogodo Ozowani jogodo Nigeria Tinubu everybody ndoka jogodo o fu keyboard aka yetu no go wari giteriji la ofu keyboard inwe idea na otu nke aye eme I nwere uche inwe idea ofu keyboard eji akpọrọ gị egwu na-aba gị brainwash ka aye etinye kete flavor na asị baby sawa lele sawa le ash inwe idea na ofu keyboard ema just na tune from A to B inwe idea ụmụ mugu inwe idea ntocha wuru na eri mugu
then abakoze eba ga eri no olu a pastor na make crusade me ho chinyelu do mo invite me gozo okeke invite me nya invite iche no free business imo no business imo na since Ezeaku